Ọjị na-agba isii bụ ọjị okwu na ụka. Kedu ife m na-akọwa site n'ọjị okwu na ụka? Igbo ndị ọma ji eme ọnụ, ekene m unu. Afa m bụ Ada ndị gboo, Ada Nnewi, ezigbo ada ndị Nnewi ji eme ọnụ. Abịara m n'ụbọchị taa ka m kụziere unu ife ọjị bụ, uru ọjị balụ na ife ejigasị ọjị eme dịka usoro ọdịnala Igbo anyị si wee dị. Maka na o kwelu ka amata na ọtụtụ ndị, ma ndị tonitegolo etonite ma ndị ka na-etonite etonite, ọtụtụ bụ ife na-amaghọ usoro eji were na-eso ọjị dịka omenala na ọdịnala Igbo anyị si wee dị. Ọ bụrụ na anyị na-anya n'ụbọchị taa, anyị ga-afụ ọkwa nzu ma ọ bụ efere ọjị. Maka ọ na-abụ apụta asị mmadụ ọkwa nzu ma ọ bụ efere ọjị, ọ sị na ọ mara ife bụ efere ọjị. Ya ka anyị bịara ka anyị gosi unu n'ụbọchị taa efere ọjị. Inekwazịa n'anya na ya bụ efere ọjị, enwere ife zuru oke dị n'ime ya. Nzu dị ya, akwa ọkụkọ Igbo dị ya, ọjị dị ya, ose ọjị dị ya, akụ ilu nke ọtụtụ ndị mmadụ ji ugolo wee marụ dịkwazi ebe a. Ife ndị a niile bụ ife dịka chi si kee ya. O nweghị ife jọrọ njọ dị n'efere ada ebe a maọbụ n'ọkwa ọjị ada ebe a. Ife niile ada ebe a bụ ife dịka chi si kee ya, nke ọtụtụ n'ime ha bụ ife anyị ga-afụ na mbara ezinụlọ be anyị n'otu n'otu. Abịa n'ife gbasara akwa ọkụkọ Igbo, ọkụkọ Igbo anyị na-akpa n'ụlọ bụ ife na-eyi ya bụ akwa. O nwere ife ọjọọ dị n'ọkụkọ Igbo, maka na ọkụkọ Igbo anyị maalụ na-ata ya ata. O nwere ife ọjọọ dị na ya. Ile anya ebe a, nke a bụ ugolo ma ọ bụ akụ ilu. Ọtụtụ na-akpọ ya ugolo, ọtụtụ na-akpọ ya akụ ilu. O nwere ife ọjọọ dị na ya. Ọ mkpụrụ osisi Chineke kere eke wee chọọ anyị bụ ụmụ Igbo mma. Ilekwaziara anya ebe a, nke a bụ ọjị. O nwere ife ọjọọ dị na ya. Nke a bụ osisi Chineke kere wee chọọ anyị bụ Igbo mma. Ọ na-amị mkpụrụ, anyị na-eri ya n'afịa, na-eleta ya ego, werukwazie ya na-agwachikwu okwu maọbụ na-agwachi anyị okwu ọnụụlọ anyị. Maka na o site n'ife dị gị n'akụkụ ka ị ga-eji wee gwachi gị okwu o wee nụ ife ị na-ekwu. Nke a bụkwazi ose ọjị. N'otu aka ahụ, ose ọjị bụkwazi mkpụrụ osisi. O nwere ife ọjọọ dị na ya. Nke a bụkwazi nzu. Nzu bụ ife na-egwupụta n'ana, ife dịka chi si kee ya. O nwere ndị nzu a dịcha n'ana obi ha, maka na ife dị n'ana ka ọwụ. O nweghị ife ọjọọ dị na ya. Ekwensu adịghọ na ya, ajọ mmụọ adịghọ na ya. Mana ọ kpaziri anya na abịazielu kịta ọtụtụ ndị mmadụ wee kpọzie ya bụ ife asị, chezie na o nwere ife ọjọọ dị na ya. Ife niile dị n'efere a bụ ife dịka chi si kee ya. O nwere nke bụ ife ọjọọ. Ngwa gezienụ ntị ka m kụzielu unu ibiribe onye ọjị na-agba. Otu a nji ọjị, o nwere ọjị na-anaghị agba agba chaa chaa, ya bụ ịma nyanwawu nyawa ọrịa ọjị anyanwawu. Ya bụ ọjị, ife a na-akpọ ya bụ ọjị ogbi. Ejiri ya aga ọfọ ngozi. O nwere ọrụ dị iche eji ya alụ maka ndị na-alụ ọrụ mmụọ. Enwekwaziri ọjị na-agba sọọsọ ebụọ. Ya bụ ọjị, ife a na-akpọ ya bụ ọjị kụrụ aka so ebụọ ka ọ na-agba. Ejighị ya ayọ amala ngozi. Enwere ọrụ dị iche ndị na-alụ ọrụ mmụọ ji ya alụ. Nwekwazị ọjị na-agba ịtọ. Ya bụ ọjị akpọrọ ọjị ikenga. Abịa na ọjị ikenga anụnwa, gị na mmadụ ayaghị atakọ ya bụ ọjị, sọ gị nwa bụ onye nwere ikike ịtanya bụ ọjị, gị na mmụọ gị na ya maọbụ gị na chi gị. Enwere ọjị na-agba ịnọ, ya afịa na-anọ, ụbọchị na-anọ. Ọjị nke ahụ dịkwazi mma dịka ọjị gbalịtọ si dị mma. Enwere ọjị na-agba ise. Ọjị ahụ na-agba ise bụ ọjị ọmụmụ. Ya bụ ọjị a na-emerụ ya mmemme salaka. Enwekwaziela ọjị na-agba isii. Ọjị na-agba isii bụ ọjị okwu na ụka. Kedu ife m na-akọwa site n'ọjị okwu na ụka? Ngwa ngwa iji ọjị wee gọchaa ọfọ,
iwe jee ka iwe anya bụ ọjị wepụ na ọ gbara 6 nwanne m agwa n'anya bụ ọjị mmalụ na ife a na-agwa gị ife ahụ bụ na enwere okwu na ụka na-abịa gị n'ihu agwa n'anya bụ ọjị maka na iwe anya bụ ọjị gbara 6 ịmarụ na okwu na ụka ga-abịakwute gị n'izu ahụ ọ ga-achụpụ gị n'ụlọ kedu ife ị ga-eme ngwa ngwa ifuru ụdị ife a ịgba mbọ jee jụọ ese n'afa n'isi onwe gị ka ị mara ebe ya bụ okwu na ụka ahụ a na-ezi gị n'ozi si were na-abịa kedu ife ị ga-eme ngwa ngwa ịjụchara ese ahụ iwere aja wee mee gịnị wee chụpụ ya bụ okwu na ụka ka ọ chaalụ gị n'ụzọ unu afụgo na ife niile Chineke kere wee nye anyị bụ Igbo bụ ngọzi eji m n'aka na ịmụtara ofu ife maọbụ ụzọ ife na-abụ anyị kụziri maka ọjị n'ụbọchị taa ụmụnne m anyị abịago na njedebe ọ bụrụ na enwere ife mmụta ịmụtara n'ụbọchị taa pinyere m aka n'akara ịfụnanya zonyere m ụkwụ na ngalaba okwu ma tụsaalụ m ozi a maka na enwere ike ọ bụrụ ozi ahụ iziri ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru sonyere m ka ị wee fụkwa m mbọsị ọzọ maka na aga m na-ewetara unu ọtụtụ nkọwa dị iche n'ebe ọ gbasara ọdịmma anyị bụ ndị Igbo usoro anyị bụ ndị Igbo asụsụ anyị bụ ndị Igbo ejirimara anyị bụ ndị Igbo na ọtụtụ ife dị iche iche gbasara anyị bụ ndị Igbo na-anazi ana ndị nne na nna anyị chefuru ịkụziri anyị ma ọ bụ na-anaghị akụziri anyị ọ bụrụkwanụ na enwere ajụjụ inwelu kaba ahụ deelu m ya n'igwe eji ezisa ozi na anyị ga-aza gị ma ọ bụrụ na mụ fie. Ndewonu.